ụka Kalik na Ogidi gwuru n'ụlọ iji wee sonyere otu ụkọchukwu bụkwazi nwa afọ ha bụ Very Reverend Father Brigadier General Sabastine Emekekwu ṅụrịa na mmemme ahụ o meribere icheta na ọ gbago afọ 50 kpọmkwem o ji wee na-akọ n'ugbo Chineke. Nnukwute ụka achịkọbara maka oke mmemme a bụ nke were ọnọdụ n'ụlọ ụka Our Lady of Assumption Parish dị n'Ogidi ma bụrụ nnọọ ụka ebe ndị mmadụ nọ wee na-ekwu ọtụtụ ihe ọma dịgasị iche iche n'isi ya bụ ụkọchukwu n'etu o si wepụta mmụọ ya wee na-akọ n'ugbo Chineke. Ka ọ dị n'aka Nwaolisa kọchapụrụ gị akụkọ a. Father Emekekwu bụ onye lagoro ezumike nka n'ọrụ soja dịka onye Brigadier General nke ala anyị ma bụrụkwa onye chịrị ụkọchukwu n'arọ 1973. Ọrụ ụkọchukwu a bụ nke bugharịrị ya na mpaghara dị iche iche n'obodo anyị bụ Naijiria, ebe o rukwere ogogo nke Brigadier General ma bụrụkwa Director Chaplaincy Services. Ọ bụ naanị ya bụ onye dị ndụ n'etiti ndị chịkọrọ ya n'ahụ ụkọchukwu. N'okwuchukwu ya na ofufe nru nke ịtụ mma ka onye ọbịa pụrụ iche bụ Reverend Father Michael Okoye gwara ndị nke Kraịst ume ka ha na-adabere na nkwa nke Chineke ma na-enwekwa ezi olileanya n'ebe Chineke nọ. Otu aka ọ dịkwa ndị na-achọ Chineke na-efe ya. Ụfọdụ na-efe ya n'ụzọ ha si ghọta, ndị ọzọ na-efe n'ụzọ ha si ghọta. Oge ụfọdụ ọ bụrụ ife na-eso okwu na ide eme ka mụnwa na ide eso ụzọ m na ọ bụrụ otu anyị si eme ka m si eme. Ọ bụrụ na ọ dị pọsịbụl na anyị niile na-eme ofu ife, anyị ga-eme ya. Ọ ga-adịkwu mma na Chukwu ya achọkwa ka ọ bụrụ na ọ dị pọsịbụl ka anyị mebe otu ahụ, mana ọ bụrụ na anyị emenwusiri etu afọ, ọ na-eme ka Chukwu si na anyị abụrụzi ụmụ ya, mana ọ na-eme ka anyị si na onye ọzọ esoro bụrụ ụmụ Chineke. Nwa amadi a achịkọbara ihe n'aha ya okwu ọ gwara ABS kelere Chineke maka amara ya nakwa ohere o nyere ya iji wee kụtara ya mmadụ. Ebe onye eze ọdịnala nke Ogidi bụ Igwe Alex Onido kwupụtara n'ezie na nwa amadi a bụ onye dị uchu ma ndị Ogidi Catholic Community bụ onye nke Parish Priest nke Our Lady of Assumption Parish Reverend Father Dr. Aloysius Agbadu ha wee bịa kwupụtara etu nwa amadi a si wee bie ndụ ya ma kọwapụtakwa etu o si wee lụọ ọrụ n'ubi nke Chineke. Ozi ekele ha dị iche iche ka onye ji ọkwa dịka onye isi oche nke St. Charles Borromeo Hospital bụ Reverend Father Izuchukwu Okonkwo kọwara nwa amadi a dịka ezi nwa afọ Naijiria bụ onye ji ndụ ya wee lụọ ọrụ n'ọtụtụ mpaghara dị iche iche, jikwa ohere ahụ wee kelee Chineke n'isi ya ma gọọ ọfọ ka Chineke nye ya ogologo ndụ. Ndị ọzọ n'olu ha dị iche iche bụ ndị gwara ABS okwu bụ nke gụnyere Dọkịnta Paul Nwodika, Chief Emeka Agbakọba ma gụnyekwara Chief Chris Onwudiwe kelere Chineke abịa ma n'isi nwa amadi ahụ. Ndị mmadụ jikwa ohere ahụ wee nye onyinye dị iche iche abụ olu ọma nke sitere n'aka ndị kwaya ma tinyekwara egwu ọdịnala nke sitere n'aka ndị Catholic Men Organization ya na ndị Catholic Men Organization bụ ihe pụtara ihe ebe a nọzikwa n'oge ahụ wee nwa achịcha iji wee meribe ya bụ mmemme a bụ nke bịara n'isi njedebe site na ịtọpe akwụkwọ nke nwa amadi a dere bụ nke a kpọrọ ịgba ndụ n'ala Igbo site n'Ogidi n'aka Nwaolisa maka akụkọ ụwa ABS.